Again, you load in Quinity. Oh, baby. Good afternoon, sir. I go up and got before. No, I baby nam. I will go about that girl old Jorora Labranga before. No, about more. The Lerosana. Onumere meeting ta. No, sir. They say now you, guess it no be you. More. Check your now for now. Sir? Well, I couldn't phone out the way close to your face with her. Namada, you will. Oh, yeah, no. It's a goya. It's a gamnoyan. It's a gamnoyano. Brangata, about head, Brangata, Sagamoyano. Oh, yeah. Sorry, sir. Oh, Chimkir now. Chigamonia Chiga Woye Kegutwa. Emonia Woya, Demagon not in or not. Who that girl here before give them up. Yeah. How about the shame with the mother, the wrong man now? He won't take a bag of. Okay, see you there now. Mother, need Benny, because. The way camera and I can't forget Lazo. The way camera benga hook of ma. I don't know, so. What can you say? That whatever I'm seeing in office. Oh, Corona, problem. Sorry, I'm going to get you everywhere. Because you're again. Paper office, I get you Republic, a paper I'm seeing in office. That's Saturday. Damn you. That's Saturday. Don't Eke kapoye ka mana so. Guys, come back. Where else bore fast? Where phone? Thank you. Roma later on to but I saw the Nara if ye na ebe catch the can negotiate na that girl Brambang and I touching didn't you? Mana Roma Katomo, Eke Mana so na. Oh, thank you. Damn you, thank you, Nagrima. From that touch here. Sigonya, thank you. Thank you. No one Golaga Sigabiakam. Allow you to put a car for Ligana. Allow you to account for Ligana. It's a come if you get where you in now. Also, thank you, come, Mammy, Puni. I'm thank you, Yelamaram Pomango. Man, if you don't know, if anyone mad you, so come on and now walk. Thank you, come when they check fear. I am a Wesegi. You want your back? I'm going to state. A ben and Nugu. Kano East. I turn that touch from you. I want smiling face though. I think with you who I give you a smiley face. With you who got you, I give you a smiley face. I turn that touch here. I'm going to cook a remote. Do you know why? Oh, no, to cook a remote. Stella. Why you don't want to Stella? Nime Stella. Anama Hungan and more. Stella. Why you don't want to go? I'm about to go job. That's nice. I turned that out here. Okay, sir. Come on, mama. I'm a quagama, no be lie. Stanley, 1 year bear. I'm wearing a good state in Kano East. And I don't take up Shibana Hago Stella. I'm surprised now.
Ebe na Kano East. Ahụ m onye Mburubu. Ebe na Mburubu. Amala village. Imola nwa. No. Amụbe na m. Nne gị na nna gị ha dị ndụ. Yes, ọ ka dị ndụ. Aṅụ ọgbala gị mbụ. No. Onwe onye ara nọ na family nne gị ma ọ nna gị. Ọnwa kwaro. Ụmụnne gị ọ dị ole? Mwa mezu ha 7. Ị ma nri eshi? Ọfụma, yes. Ebere gị ugwu? Ebere m, but mụ amụrụ ụbọchị ebere m. Ị ma mepere gị ugwu? Elekpa nwe ike agba ọbịa dị ka gị ma mepere gị ugwu. Ka ghara ịtụ asị, because afụbe na m onye ebere ugwu ka nke ya si adị. So I don't know now. No, ya kpati ya. Ị taghị ahụ nwoke kemgbe ị fụtara ụwa? Atagonu m nwoke na. Ị na-anụ otu a ga-ewere enyo nle onwe gị. Nne m enyi mana mụrụ m ka onye nke ebere ugwu ka nke ya si adị na onye na-ebere ugwu ka nke ya si adị. Akwa ị ga from ya adịghị far from here. Yeah, ọ tụtụ obere fa. Ị laruo oge chọọ mmiri otewe n'ala. Gị bọghị ọwụrụ kamera gị. Ọwụrụ kamera gị. Amara m ka ọ dị, but amara m ka onye ebere ugwu ka nke ya si adị. No, ya ka m jisi na mama. I wish I nwere one guy, a guy get a cream, maybe say ya screenshot or ya give send the guy got one more program because a Jim I am only the 10. When you up in a family negimon now. Can you mean happy? I'm happy, work happy. It's happy, work happy. When I work happy up in a family. Eberu nwoke niile na family. A na-apị nwoke apịcha nwoke ya gba dị mkpa tofu. Ọ ga onwe ike muli nwa. No, not at all. No. Ị ga-aṅụ goof. Hey, mba kwa. Awụ nwa Chukwu. Ị na-agba club. No. Ana ghọchiri ike. Ọ dị soft ka foam. Ụmụ nwoke ole trala gị? 4. Gbawa aha mmadụ anọ tara gị. Ofu bụ Chinedu. Ofu bụ Chimezie. Ofu bụ Kenneth. Ebe isi na ndụ anyị. Lagos. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? M gara Oko Polytechnic. Gị na nwoke nọ iji anyụ ahụ? No. Mana egwuregwu m ga-ejikwa egwuregwu nye arụ. Ma họkwa na every time ka m ji anya, but egwuregwu m jiri egwuregwu anyọ m arụ. Ị na-aṅụ amụ? No. Ọ na-eme irritating. Gịnị mega irritating? Amụ nwe ihe mega irritating. Amụ yiri osisi. Yiri banana. Ị bịara sị, damn you. Fleet, ka m gwanụ gị na fleet na-apụta na ya ka m na-agwa gị. Fleet, ọ na-eme Gịnị mega irritating? Ọwụ ụmụ nwoke ka fluid na-apụta n'amụ, Chineke agbaghị ọkụ. Ọwụ ụmụ nwoke niile ka fluid na-apụta n'amụ, Chineke agbaghị ọkụ. Pem ka m menụ. Jinu nwayọ nna m. Esh, ọmụ awụ nna gị. Don't try it here. Ike nwe osu. Don't try it. Braga bịa kpọga m nna gị. Ike moto akpọga Range Rover. Ị bịara nga bịa kpọga m nna gị. Sorry, sir. Ekpechi ihu gị ijikwa ihu Range Rover bịa nga. Bịa kpọga m nna gị. Taa ka m ji anụ ọgụ. Ama eji m anụ ọgụ. Onye ntara ya onye ahụ enweta onwe ya. Ihe ọnụ gbara ya isi ukwu.
Brangabe, here can Jago, here the Kanjago, and Target with the weir. It's chicken and log. Each a teacher and do we Brangabi, we pra. Again, you load in Quinity. Oh, baby. Genotype of it. AA. Blood group again. B positive. One number. 081 38 19 26 32. Bishop, good afternoon, sir. Ekelem. Sit properly. Ndo. Rangap to check it after the cycle. And you're dying for Kewo. Mba, crane operator na. Hey, what I find the nature of stomach number. Mba, crane operator na personal trainer. Kensuga will be a mammy hecoga. The way camera like a pilot of the lasso. Rangewo crane operator. Okay. Bishop may be lot of nime equipment in Jarogor.